Igbotvnews una salachi garano na akwụkwọ akụkọ nke tata bụ Wednezdee Ahia Afo abalị 12 nke ọnwa abụọ afọ 2025. Ụlọ nzukọ omeiwu Senate apịasuola ụlọ ọrụ ndị uwe ojii maka egbe dị 178,459 bụ nke na-efu efu. Bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. N'otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụrụ akụkọ sịrị: o nweghị ihe ga-anọchiri m ụzọ ma m chọọ ịzọ ọkwa gọvanọ na 2027 ka Fubara kwuru. 2027 enweghị m ike ịgba ọsọ na Naịjirịa n'ihi egwu a na-eyi ndụ m, ka El-Rufai kwuru. Bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Daily Post na akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị: mba Amerịka ga-eweghara Gaza ka Trump ka na-ekwu dịka ọ gara zute eze ndị Jordan bụ Abdullah. 2027 Tinubu, Obi, Atiku kwụchapụ n'ụzọ nye ohere maka onye ọzọ, ka Kenneth Okonkwo kwuru. Bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Vanguard. N'otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị: otu onye ji ụmụaka atụ mgbere ahịa na Delta erela nwa otu nwa agbọghọbịa mụrụ nke onye tụwara ya ime gbahapụrụ ya nde naira 4 million dịka o nyere onye nwe nwa $600,000 naira. Bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ ahụ na akwụkwọ akụkọ Punch ka anyị hụrụ akụkọ sịrị: ụbọchị mmemme Valentine, chekwaa n'onwe unu, ihe na-atọ ụtọ na-egbu egbu, ka ụlọ ọrụ NACA dọrọ ndị Naịjirịa aka na ntị. 2027 mgbago ugwu ga-ewere ọchịchị ma Tinubu chịcha afọ 8 ya, ka Ganduje kwuru. Ma otu Hamas atọhapụghị ndị niile o ji eji ruo ụbọchị Satọde, eluigwe ga-adagide ala, ka Trump yiri n'egwu. Ọ dị ma Trump eyiekwala egwu ahụ ọzọkwa nye ndị otu na-eyi ndụ egwu Hamas, bụ ndị na-ebuso mba Israel agha site na Palestine, na-ekwu na ọ bụrụ na ruo Satọde ma ha tọhapụcha hostages niile ha ji eji, the hell will break loose on them. So and ama m na Hamas ga-asọpụrụ Trump. Trump abụghị Biden. Trump abụghị Biden. Ihe a Trump kwuru ọ ya emie. And Trump egala n'ihu kwukwe na mba Israel ga-eweghara Gaza, that Israel will take over Gaza and Gaza will become a colony of that America will take over Gaza, that Gaza will become a colony of America. Mana ya bụ ihe ọtụtụ mba ndị Arab eshiela ọnwụ sị na ya bụ ihe agaghị eme na ọ dịghị mma. Mana believe Trump and trust Trump. Okwu ha na-ebido rụọ ọrụ ozugbo ọ gala hụ eze ndị Jordan. Unu ma River Jordan, ebe ahụ mere Jizọs mmiri Chukwu. Nwere eze ndị Jordan ahịa Abdullah. Ile anyị ga-ahụ na ndị Arab ewerechala data area before dịghị otu a. Ọ dị ka Israel hiri ụra, ndị Arab eshi Egypt, shi everywhere, kukrocha the whole of ebe Jerusalem and Israel ebe ahụ. So Trump sị na America ga-ewere Gaza. Ọ dị mma. El-Rufai etiwekwele mkpu na a na-eyi ndụ egwu and na ya agaghị agbapụ na Nigeria because of threat to his life, na a ga-ahụ isi onye gba ọsọ mpe ya na mme ya. So APC unu ga-adị njikere maka na El-Rufai ma unu mee ya. Ọ dị mma. Senate apịasuola onye isi ndị uwe ojii Nigeria maka egbe dị 178,459 guns na-efu efu. Egbe na-efu efu 178,459 guns na-efu efu n'ụlọ ọrụ ndị uwe ojii. Amaghị ebe ọ nọ, amaghị ebe ọ nọ, but at the end of the day, egbe ndị a na-aga n'aka ndị bandit. That is the truth. Egbe ndị a sị gị na-efu efu na-aga n'aka ndị bandit. Ọ dị egwu. Ụlọ nzukọ nnọchiteanya agwala ọchịchị etiti kwụsịtụgodi ntinye ego a chọrọ itinye na oku ekwentị gburugburu ala anyị. Bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch na akwụkwọ akụkọ Nigerian Tribune ka anyị hụrụ akụkọ sịrị: ọgbaghara eburula oche n'otu pati LP, ka Kenneth Okonkwo kwuru.
otu nwoke dị afọ 70 na-efu efu na kansụl Yewe North nke steeti Ogun ka a hụrụ ozu ya n'ime ọhịa bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Nigerian Tribune. N'otu akwụkwọ akụkọ Nigerian Tribune ka anyị hụrụ akụkọ sịrị onyeisi ndị uwe ojii ala anyị enyela iwu ka ndị uwe ojii rurula afọ 35 n'ọrụ uwe ojii nakwa ndị gbarala afọ 60 gaa ezumike nka ọrụ ngwa ngwa dịka AIG Gumel weghara ọkwa AIG Igwe dịka AIG Zone 7 Abuja. Achọrọ m ịlụ Ọsawaru ka Two-Face dibịa kwuru dịka ọ gbachitere ya bụ nwaanyị bụ onye omeiwu ụlọ nzukọ omeiwu steeti Edo bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ The Nation. N'otu akwụkwọ akụkọ The Nation ka anyị hụrụ akụkọ sịrị ndị ọkwa dairektọ 18 kụrụ afọ n'ala n'ule eji abụ permanent secretary. Ọchịchị Tinubu na-ama amụma ịnwụchi m dịka ama ahụhụ dịka emefiele ka El-Rufai kwuru bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Newspaperheadline. N'otu akwụkwọ akụkọ Newspaperheadline ka anyị hụrụ akụkọ sịrị onye akantant jeneralụ ala anyị na-ahazi ihe niile na nke ikpeazụ a ịhụ na akwụnyeweziri ego kansụl na akpa ego kansụl kpọmkwem ka ọchịchị etiti kwuru. Ịbụ onye fim ịbụghị onye politiks ka otu pati LP kụsuru Kenneth Okonkwo bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Newspaperheadline. Ọ dị mma, ọchịchị etiti ekwuole na ọ fọrọ nwantị ka akwụnyewezie ego kansụl directly na akpa ego local government councils. You know, ihe a niile ha na-eme, they are just dilly-dallying. Ha ma ihe ha mega. Kamgbe last year ka asị a ga-akwụnye, kamgbe October last year ka asị a ga-akwụnye, from October sị na December, from December sị na January, gịnị ka anyị nọ na February, still ha jichabe ihe niile ikwụnyewe ego directly. Ndị gọvanọs a na-eri ego kansụl anyị, ndị gọvanọs aka na-eri ego kansụl anyị. Is it not a shame? This country called Nigeria filled with corruption. I'm telling you, corruption eriele this country, she rie ya kpọọ ya isi saa ya ahụ. Corruption egbuole Nigeria. Ọ dị mma, adịka o si gbarakwuru ugbu a onye isi ndị uwe ojii ala anyị bụ Igbotvnews enyela iwu si ndị uwe ojii niile bụ ndị agha asị la ezumike nka ọrụ ha laa. Ịma bifo ọ bịasị onye ọbụla nọrọ ebe ọ nọ, onye alala. Ọ bịasị onye ọbụla mgbe ahụ PSC nyere iwu si ndị ruru 35 years na service na ndị ruru 60 years na age ha laa ezumike nka ọrụ ngwa ngwa. Ya bịa nyegharịa ọda si onye ọbụla nọrọ ebe ọ nọ. At the end of the day, ihe kwugharị akwa again si ndị niile asị laa. So ọfụ ndị ụfọdụ si ya na onwe ya ga-ebu ụzọ ala before ha laa. Because ya o kwesịrị retire kamgbe. Yes, o kwesịrị retire last year, but ọ retire be. Ụfọdụ a na-asị ya bụ ụzọ retire before ha retire. Ama m na-aghọta ebe anyị na-eje. Okay. Ọ dị mma, dịka o si gbarakwuru ugbu a Kenneth Okonkwo akụsole otu pati LP na-ekwu na ọgbaghara eburula oche n'otu pati LP. Otu pati LP asị onye fim ka ewu onye politiks. But the truth wụ Kenneth Okonkwo nwere right ikwu okwu gbasara otu Nigeria si agaga, otu pati LP si agaga, otu APC PDP si agaga. Ama m na-aghọta. But ebe ha wadoro okwu na onye fim. Yes, afụta onye fim. Ngwa ka o mewe n'unu fim n'ishi. Dị mma. Tupu anyị apịakọ ya kpamkpam, anyị ahụla ka Ganduje siri wee kwuo na ndị niile na-arụ ọrụ na onye ugwu ga-achị 2027. Ndị ahụ onye ahụ ji eluru ọdụ because na Tinubu ga-achịcha 8 years before ndị ugwu alaghachi na 2031 bịa chịwa ahụ Nigeria. El-Rufai, Atiku, ndị ọzọ ka na-agba mbọ ịhụ na akụpụrụ Tinubu na 2027. Tinubu na onwe ya ekwenu ụkwanụ onye na-ahazikwe n'ọrụ makwana otu ochi ahazikwe n'ọrụ nke ya. But ka anyị na-aga n'ubi ka ji na-akanụ. Ọ dị mma, the next video ga-awụ about a civil defense officer bi na one estate nọ ebe Spibat bụ onye kpara agwa ọjọọ. So we'll put the video here and you will hear the full story. Kachim na-efegharị gajibola m nnukwu ụbọchị taa gajibola anyị siriri werere.